Hello guys, we are going to translate those English personal title names that goes before a person's name in form of respect. We are going to look into it or translate it in Igbo. Oya, let's start. You have Mr. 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 In Igbo you call it Maazi. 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 Mr. Eze. Mr. Eze. Maazi Eze. Maazi Eze. Mr. Onu. Mr. Onu. Maazi Onu. Maazi Onu. Another one is Mrs. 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 Chinwando. Mrs. Chinwando. Oriaku Chinwando. Oriaku Chinwando. Oriaku Chinwando. That is for a lady. You have another one. Miss. Miss. In Igbo you call Miss Nwada. Nwaada. Nwaada. Nwaada Ngozika. Nwaada Ngozika. Nwaada Miss. Nwaada Miss. Another one is Master. Master. Master in Igbo is Nna Ukwu. Nna Ukwu. Nna Ukwu. My master. My master. Nnam Ukwu. Nnam Ukwu. Nnam Ukwu. You also have Sir. Sir. You call Sir in Igbo Nnam Ukwu. Nnam Ukwu. Okay? Another one is Professor. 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 In Igbo you call it Ọkammụta. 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 Professor. That for professor. Okay, let us see all of them together. You have Maazi. Maazi. Mr. Maazi. Mr. You have Miss. Miss. Nwada. Miss. Nwada. Mrs. Oriaku. Mrs. Oriaku. Oriaku. You have another one. Master. Master. Nna Ukwu. Nna Ukwu for master. Then you have my master. My master. Nnam Ukwu. Nnam Ukwu. Madam. Madam. Nne Ukwu. Nne Ukwu. My madam. Nnem Ukwu. My madam. Nnem Ukwu. Nnem Ukwu for my madam. Another one is Sir. Sir. Nnam Ukwu. Nnam Ukwu. Nnam Ukwu for Sir. You have Professor. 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 Ọkammụta. Ọkammụta.
Maybe Prọfesọ Ifeanyichukwu. Prọfesọ Ifeanyichukwu. Ọkammụta Ifeanyichukwu. Ọkammụta Ifeanyichukwu. All these titles dey goes before a person's name to show sign of respect. Ọyanụ, tụsara anyị ozi a. Tinyekwara anyị aka na ngalaba ịhụnanya. Tụsara anyị ozi a ndị nke m.